Ọhanaeze dị mma, mgbede ọma nụ. Asị m ka ha ha bụ ndị na-anụ olu m na mgbede a, asị m ụnụ mgbede ọma nụ. Ọ mụnwa bụ eze nwaanyị Dibugo, nwa eke nwe mmiri, nwa iyi afọ, nwa amadioha, nwa ndị mbụ na ndị egede, nwa osimiri. Ọ na-ewute m n'obi m wee sị ka anyị tụlee uche ka mụ na ụmụafọ Igbo ibe m ka anyị tụlee uche ka anyị mara ebe anyị si apụta ka anyị wee mara ebe anyị na-aga maka ife na-eme n'oge ugbu a ọ na-agba m anya mmiri ọ kachasị n'ebe ụmụ nwoke anyị nọ. Asị m ka m jụọ ụmụ nwoke ajụjụ, unu echetazikwara na ụnụ bụ Chukwu anyị fụrụ anya? Unu echetazikwara na ụnụ bụ ndị anyị wụ ụmụ nwaanyị ji wee firi isi? Amara m maka nwa ụmụ nwaanyị ndị ọzọ, mana ama m nọọ na nwoke bụ Chukwu m fụrụ anya. Wee na-asị ụnụ nwa ụmụ nwoke anyị, ụnụ a na-emezikwa ka Chukwu anyị fụrụ anya? Maka na ọ na-eme ife dị aṅaa n'ezinụlọ, nna bụ nwoke nọ n'ezinụlọ apụ ije jee jụọ ese, jee gbaa afa, marụ na ife na-eme ọ dịkwa ka ọ na ọ dịrọ. Kịta n'oge ugbu a, achọrọ m ka m marụ nwoke one ka na-eje agba afa, ka na-eje ajụ ese. Eziokwu na imirikiti wụzi ndị ọcha acha gbute achaghị acha gbute, mana ya ya ejie wee mee anya ya eji wee kwụsị ịwụ ụmụafọ Igbo anyị bụ. Ya eji malụ ndị Igbo wu ndị omenala, ndị na-eme ife Chukwu na-adị Chukwu mma, ndị na-eme ife Chukwu na-achọ, ụmụ mmiri, ndị nwe ụwa, ndị ọ ga-adịlị mma, ọ na-adịlị mma gboo gboo gboo. Kemgbe ụmụ nwoke anyị kwụsịrị ịgba afa ka ọdịda ha bidoro. Echetara m na gboo mgbe m dị na nwata, ọ na-eme nwanne m nwoke ọbụla nke sọrọ m nata sị na ya chọrọ ịnụ nwaanyị, oke nna anyị nọ n'obi asị ya na ya anụghị ife ya kwuru, nwa banye n'ụlọ. Oke ọkụkọ izekwa ọkpọte sị bịa ka ha ji ije, ha pụọ jee gbaa afa, tụnee na nwaanyị ya chọrọ ịnụ ozikwara ezi, tụnee na nwaanyị ya chọrọ ịnụ ọ ga-amụkwa ọmụmụ nwoke mụọ ọmụmụ nwaanyị, tụnee na nwaanyị a chọrọ ịnụ ọ ga-atọkwa atọ, tụnee na nwaanyị a chọrọ ịnụ ọ ga-ebubatakwa ọganiru, tụnee na o nwere ihe ga-emekpa nwaanyị ahụ ahụ. Ọ bụrụ na nwaanyị nwere di mmiri, ebido n'oge nyebe oke yọba di mmiri dododo ka nwaanyị nụọ di enu ana, ka ọ mụọ ụmụ, ka ọ zụọ ụmụ, ka di enu ana etọkwa na-atọ ma ba ụba. Alụba ife niile alụcha, nwoke abịa beje gbaa nkwụ nwaanyị, mee ego nwaanyị, ifu na nwoke abụọ ọgaranya, nwoke atọ atọ, nwoke ada ogologo ndụ bụ ezigbote ụba. Nke kịta bụ ọlụ oyibo emeela ụmụ nwoke anyị ife ebe onye si fụ nwaanyị okoro na-anyụ mama nke a ka m chọrọ, a na-agba nkwụ, a na-eri oriri, a na-aṅụ ọṅụṅụ. Ụnụ ụmụ nwoke chefuo na ego isi a na-eme n'isi nwaanyị abụrọ change isi na-akpa apụta na ife ka change ahụ iwepụtara na-abịa, maka na di mmiri bụ nwoke gụnwa nwoke ayọn aja amụ ayọn after agbamnkwụ, after ada ada nwoke aghọba ada, because na captain na-abada nọ n'ofu ụgbọ mmụọ ga-etigbu mmadụ. Di mmiri ejide nwoke tirikọ, nwoke adara stroke, nwoke ada ụbịam na-ayọzi nni. Ụmụ nwoke ana Igbo, ka m jụọ ụnụ, ọ gịnị na-eme ụnụ agakatinye n'ihu agaba azụ, a na-achọ ndị ilu ije ebe a? Onye amụma asị gị nọọ nwanne gị na-egbu, onye amụma asị gị nọọ nke a na-eme gị, nwanne a na-achọ nwanne ka egbuo, ilo na asị na ekworo eju ezinụlọ. O nweghị onye na-eme ụnụ jeenu jụọ ese. Ọ kachasị ife dị mmiri na-enye ụmụ nwoke anyị nsogbu, maka nwaanyị iji ịnụ nwere odogwu nwa enu wezugo nwoke ọma m ifuru otu a m si amacharị nwoke fụ m, ọ sị na ya lọbụrụ m na ọ like m, ị ga-ebunwukwa maka na mụ na Ezeugo dị m ụlọ ehe imewe mezicha Ezeugo iwe nedonu m anya nụ. Jeenụ ka unu jụọ ese, jeenụ ka unu duo di mmiri nwunye ụnụ ka ọganiru pụta. Mgbe mbụ, nwaanyị adịghị eje ọrụ oyibo, be nne ka ọ ga-anọ. Nwoke jee bata ọgaranya, ọ nata ọnụọ nwaanyị, gbaa nkwụ, nwaanyị a na-azụ oriakụ. Ka njikwa unu, nwunye unu one ka na-azụ oriakụ? Nwunye unu one ka na-amụ ukwu jọji na abụọ? Anụta nwaanyị taa na-echi ọmapụ afịa ka e wee kpata ya ya enye ụmụ. Wee sịkwa ewepụ ugodonu dị mmiri. Ụmụ nwoke one ka na-emezi ana? Ụmụ nwoke one mana o nwere mmụọ nwefa? Ụmụ nwoke one na-enye ndị mbụ na ndị egede nọ na ana ngwurube nna ya oke afọ ị na-azọ bụ ngị nwe ana obi be nna m, ana be nna m, this is my father's house. Ọ bụ ngị nwe ya? Ka ndị kụrụ mkpụrụ ngwuru nwụrụ, ha nwụchiri anya ọ ha hụ ndị mbụ ndị egede itonite na ị na-eje ọrụ oyibo. Gwa nna ọha, gwa nna nna ọha na ịpụwa n'ọrụ oyibo ka unu jee bute akụ, ka ụnụ nyọbịa dozie obi. Idozie obi, chọọchị unu jidesie ike, kpọbata ya n'ụlọ, dọ ihe n'ezigbote ishie nkwu, ị na-enye ya oke. A sị na chi onye adị n'izu na ọnwa dị egbu ya. Imekwa chi gị, ọ bụrụ nkata nna na nwa ije ma agwụ nsị. Ụfọdụ sị na ha na-arụ agwụ, na ha alụgo agwụ, amaghị m ife wee rụọ agwụ. A na-eme agwụ eme, imewe agwụ, mechaa ọfọ agwụ apụta na ezumezu agwụ. Ọ dị 11 spirit mekiri agwụ. Ha nche niile nwechara ihe a na-arụ na ndụ nwoke. O nwere ndị na-ebute akụ, nwee ndị na-egbu ufo, nwee ndị bụ connection. Ihe ọnwụ na-awụ ihe achọghị ịpụ n'ụzọ, were ọfọ agwụ bupụ ya n'ụzọ. Ọfọ agwụ ka dike ji ebi n'ala. Nya mere ọfọ agwụ mere dike ji asụ ka ebunu. Ụmụ nwoke one nwere ọfọ agwụ? Ụmụ nwoke one ma ka esi ebi ana? Ụmụ nwoke one ma ka esi edozi ana? Ụka makpọrọ mmasị ọkwa m onye na-eje ụka eje n'ụka, mana ụka wee ebe ya wee kpatasị ego, dozichaa iruo n'ụlọ ụka, ije feghasị ya ọgọdọ, nupụta ego. Ụwa niile amara na ibe onye Chukwu mere mma. Mezie na ana ka ụmụ nwoke anyị ka ọ nọ na-atọ atọ. Enegharị anya ịfụ ka ụmụ nwoke si anwụsịsị, nwaanyị a na-ehusalụ. Enegharị anya ịfụ ka ụmụ nwoke si ada stroke. Enegharị anya ịfụ ka ụmụ nwoke si adacha efulefu nke batazie n'ezinụlọ, nwaanyị a na-agwafe okwu ka o si sọ, because na unu hapụrụ onwe ụnụ. Nwoke nachigha n'azụ, nachigha n'azụ, na anyị bụ ụmụafọ Igbo, na anyị wụ ndị ji mmụọ biri na ana anyị. Agbara aka ebiana, agbara aka ebiana. Jeenu mezie ndị mbụ na ndị egede, jeenu mezie ana ngwurube nna ụnụ. Onye ejighị ego efi ya gbuo ego, onye ejighị ego ewu ya gbuo ofe oke ọkpọfu nnekwu. Inyefe oke, yọọ ha, were aka nwata nta nye ha, ka ha were aka ọgaranya na aka okenye nara, ka ha baa gị ụba. A sị m, Igbo nwe m nnu ya gazikwa unu. Mmiri ka m si bi ụwa mbicha isi nka na ikpere ana m anawakwana na osimiri nwe m nụ. A sị m ya makwala ụnụ mma, makwuoro m onwe m mma. A sị m ndụ ụnụ ga-adị ka eshi na eshi ahụ agwụ agwụ, maka nga ọrụ ụmụ nwoke anyị ọfọ, maka na ụnụ wụ Chukwu anyị fụrụ anya. A sị m ọ na-enechala ụnụ sị na ọ chọrọ ịfụ ụnụ. A sị m gbala eluigwe shie ya unu ya anaghị aya aja. A sịkwa m o ji ụnụ wee pụọ ije na ana ngwurube nna ụnụ, ndị ọjọọ, ndị elom elom, ndị si na ụnụ aya agbawa ọfịa pụta ụzọ. A sị m na ọfịa ka ha ga na-awa, ndị iro ụnụ ga na-awa ọfịa, ha gaghị apụ ụzọ. Ayọọ m chi nwe m, ayọọ m Amadioha, ayọọ m Chukwu Okike, ayọọ m nne m gbara mbagana na mmiri. Akara ụnụ na ọnụ elu ya daalụ n'ụnụ na ana ọnụ ọ na ana ya pụọ ome. A sị m na aka nne ụnụ ga-ebute akụ, aka ekpe ebute akụ. Aka ụnụ gbuo nzu, ọ ga-ebute ọgwụ, gbute awere, gbute chi dị mma. Aka ụnụ gbukwa na edo, a sị m na oye doro na afịa na-anụ ụbọchị na anụ. A sị m ka anyị mezie ka ọ gaziela anyị. A sị m ya gazikwa afịa na-anụ ụbọchị na anụ, ya gazie na ọfọkwa ọtọ, ya gazie.